Ikuchi Obi ma ọ ikuchi obi be nna ma ọ ikuchi obi ụmụnna. Ọ ife nchọ ka anyị na-anya na ya n'ụtụtụ a. Ikuchi obi. Achọrọ m ka Alex White bido okwu a. Mama ife ọ na-egbuli oge. Onye nwe ikuchi okwute kọwaa ihe ọfụma mụkwa m nke nwe ogwu anyị ikuchi obi ụmụnna, ikuchi obu be nna gị. Ịma nke bụ obu ndị be anyị na-akpọ ya oge na-asụ ya n'ọka sị m obu ka ndị be anyị na-akpọ. Onwe ndị na-akpọ ya obu. na-akụrụ akụ my bread ihe obu bifo ọzọ ka ndị ndị be anyị na-akpụ ya obi. Ọla style ka efe ndị bụ na-akpụ ikuchi obu ka obi ka na-abịa obi ọhụfụ ya ka ị na-ekwukwa obu na obu anyị nwa na-akpọ obu onwe ndị na-akpọ obi eze ugodi na obi ụfọdụ na-akpụ ya obi Selu nwoke ogbu gịnị ka ihe wee ogbu obi like enwere mgbuke nwe obi obi bụ ihe dịka obi na ọtọ nga ụlọ na-akpọzi obi. Ọnwa ndị na-akpụ ya ndị Imo steeti na-akpọkarị ya obi. Anambra most likely. I think majority of Anambra na-akpụ ya obu. obu ka anyị na-akpọ Obu ka anyị na-akpụ ya mana Enugu mana ebe ahụ obu ka a na-akpụ ya. Obu bụ ihe after ka alụchalụ the main building. Biko before ibido nkọwa ihe a, kọwala anyị ihe bụ obu, kọwala anyị ka esi akụchi obu, ụlọ obu ịbalụ. Last I'm going to time you like 10 minutes in case. But I'm on the man use the chair. You are always time conscious. Ngwa, the lecture starts now. Nke mbụ bụ na obu ka nkọwa ya ewu obu ka ụfọdụ wee malụ. Like nwoke ọbụla na-enwe obu nke kpata ego lụọ ebe ibi nwee obu mana in the midst of all these things a na-enwe nnukwute obu. That's why eji asụ gị na enwere nnukwute obu. Onwe ike ụmụnna gị nwere obu ha ncha na-anọkọ before ịghọtago then gị nwa na onwe gị alụtago ụlọ based on ife iri na izugo nwoke na-eme omenala. After ka ịrụcha your main building ị bịazịa n'akụkụ ụfọdụ na-arụ ya asụ ụlọ elu ụfọdụ na-arụ ya asị ya eme gịnị anabata ndị ọbịa. Onwe ndị ọbịa chọta anyị asụ nwoke asụ odogwu ewu ha bịa n'obu ego ọrụ ha ọjị n'obu and enwere ihe eji ebunye obu n'ala Igbo. Ịlụcha obu chọọ ka ọ dị ile ụfọdụ na-eji efi ụfọdụ na-eji ewu akpọkuo ndị ichie niile nọ na mbara ebe ahụ kpọkuo ha ncha niile. Mgbe ụfọdụ a na-edoselu nọ n'ime ya na-adị nlo. So ọ ihe ewu obu n'ala Igbo ụfọdụ na-akpụ ya obi ndị na-akpụ ya obu ma fancha niile bụ ofu ife maka na Igbo na-asụ n'onu. So abịa na nke ikuchi obu na ngwuru nke ahụ na-adịkarị in form of hierarchy. Ọ na-elo elo and ka o si elo wee abịa mgbe ụfọdụ olo the oldest person nọ na the family olie ikuchi dị obu. The oldest person nọ na that family nwere ike ọ bụ na onye na-eje ụka ma ọ bụ na ọ mara anyị ya na ọma mmanwụ ihe dị na ya na ọ nọrọ n'ụlọ tọ na ọ bi ọrụ oyibo for a very good number of years. Ụmụ ife edoli anya ụmụ ike ọ bụ na nke ọtọ onye nke na-esote ihe ma anya ya o mee gịnị ọjụ na ya ihe ọ ya emedebe bụ
ọ dị clear na ya dị akwa ajụ dịtị na nwanne ya nwoke na-emechiteli enya the thing. This is the only way o eji dị wee dị free from any punishment nwere ike ịbịa from there. Then ọ bụkwanụ na osi ọnwụ na ya dị eme na ya na-eje ụka gaga ọ n'ọrụ onwe ya. At a point ọ malụkwa na enwere ihe megide a na-eme ife n'obu ebe ọzọ ka ya nwa jee dị esolu wee lie ife dị ya because na nke dị na mbalabe nna yi a sị ya inodo anya inodori ya anya because onye anwụ kuchiri obu ka ọ ya aga ndị nwa dị ya na-abịa na dati ngwulu nyanwa ka a ya akpọ o were ọjị kpelụfe ekpele na obu anwụ ọ dị ile. Onwe ndị ọbịa bịakwa na ngwulu a nyanwa ka a ya akpọ o were ọjị kpekwele ha ekpele na obu anwụ ọ dị ile. Onwekwa ihe na-eme na famili onwe ka o si wee dị na famili nyanwakwa ya eji ọjị bakwa na obu kpọtukwa ndị ichie ha bịakwa na ihe dị ụta na-emekwa na ngwulu ha bịakwa ka ha intervene ekwuchi enyela ahụ ọ dị ile. So ọ ka esi ekuchi obu n'ala Igbo ka esi anọ n'isi obu ọ na-eme ya by hierarchy ka nsi wee malụ maka na ndị ọzọ nwekwa ike nwee ka ha si wee na-eme nke ha mana ka nsi malụ esi anọ n'obu bụ by hierarchy the oldest person nọ na ngwulu. Ọ bụzia na the oldest person feel na ama mmenwu ife dị na ya ọ handizi anya over to onye o feel ihe emenwuzi ife dị na ya. Daalụ. Daalụ rinne.